okwu eziokwu na ya na-ekwu okwu Igbo bụ Igbo na be nke n'ụlọ niile si ka onye chiri ya telu na mọbụ tiri fada nọ n'ọgbọ onye unu na-arụ ọnụ ya bụ adịka nwa nwoke ụmụja na-agbụrịgbana nka eziokwu bụ niile obodo niile na-eme mmanwụ mana na nka na-ebu ya n'isi oge ebe mmadụ achị ekwe ekwe okwu na okwu dị mụ n'ọnụ Igbo kwuru n'ụlọ ọnụ eziokwu bụ niile ọ na-abụbekata na mmanwụ na ụfọdụ mmadụ ajụọ ma ọ bụzikwa fada eziokwu niile ọ bụ fada na-eme mmanwụ maka gịnị omenala ka ihe ebe ya emeri na omenelu omenala ka ihe ebe omenala wemesie ike oge ọ na-ewega na ofu ofuru oge na-abụ osoro oge na-eto osoro oge na nọnọrọ oge na isi osiri oge na isi osiri oge na asịrị onye ahụ ọkụ ike na-ahụ na mmanwụ jiri bụrụ na-ekwu okwu asị m na omenala ndị Igbo ya dị omenala ndị Igbo ya dị dịka anyị nka kedu ihe o ji ekwuru n'ebe okwu mgbe gara aga unu n'ebe ọchị anya ndị be anyị na-ekwu okwu na ọchị na-abịa abịa ma gị na-eche ala na-emeta aka ụmụ nwaanyị agba n'ọchị aka ya bido wee wute mmanwụ tiri fada eziokwu bụ niile ihe o ji wee si na mma bịaru ụdị eji ndị dịka ntegete mgbe ọ bụrụ izizi ji wee bịabịa esuru ga-ebịabịa odekọta manya si m nke nwa fada bịara ubie kedu ihe ọ ya eji mere m ozi mgbe ọrụ ụdị ejiji eze ndị mbem na China eze ndị mbem na Igbo niile maka na ọ na-abụ mgbakọta na mgbe masịrị ya eziokwu na onye amụma ka ịba abụ ode ejiji m odogwu na agụzi Igbo na ihe ekwe mmadụ ode ejiji weke mmanwe ụnụ na-ekeru mmanwụ jiri fada budo okwu m nne m mụrụ m mgbe mgbe ji m ọgwụ okwu echere m ọtụtụ onye ndị bụrụ etiti ndebe mmanwụ ụnụ na-ekenere m nkere ibe a na-ekwu odogwu na ebe nkele gị kere ebe na-emeri ibe kere ibe na-emeri iwe Chukwu na-enye nwa Chukwu kere ụwa na ngozi anyị onye obodo na-etu na mmanwụ tiri fada ego ebe isi wechiri na-enye mmanwụ Chineke egbochibe adịgbozi gị na ụmụ omenala Igbo ya dị ana m ekwu okwu mmanwụ tiri fada ka ahụ odogwu ka anyị na-emere akara ihe eji ekwu n'ebe okwu maka na obodo tikata mmanwụ na uche ijere mmanwụ agụta na ekele obodo maka gịnị eze dị n'otu ka anyị na-emere aka na ofu mmadụ eliri befuo egwu ọgọnụgọnọ na-egwu otu oge ọdịbụgo oge ọdịbụ na mmadụ ketekete etete obi esie m ike eze chite oge ọbịa aga dike mmụọ nsọ bịa iribe afanata dị na Chukwu nna na nwanna m nsọ mkpụrụ ose na atalụ nke na mmụọ ịbịa iri bụ n'oberebe agwara m nna m agba esi m na na wee kwunye na bezi na nụ wee dara mgbe ebe omenala na bezie ike ekwuru m ekwu onye ji njikwa gwara m okwu mgbochi ntị alụbụ ihe ọsị bụ ihe amaghị ihe mere okwu ka ọ kamara mgbe bụkọ eji wee na-amaka onye onye ji njikwa gụrụzi Igbo n'ebe anya wee gbaba mbe ọgbakọta ndị mụ ka mụkwụ ụkwụ ndị mụ ka mụtụ nwanyị ndị mụ ka mụ gwara ekwukwu aka akụba egwu n'otu nke mgbe onye onye ji njikwa gụrụzi Igbo n'ihe mere onye n'ihi karịgo okwu egwu onye ji njikwa ebe ọ bụ fada ọsị ma dịka nwa m ụzọ ana na nka na njikwa ọgwụ n'aka na ọ bụ eziokwu na mụ tiri fada esi mana ọhụ omenala na-ewu n'aka ana m ekwu maka nwa amụrụ amụ ụnụ na-ebe anya ụdị ji si na ọhịa ekwupụta nwa wee si ya na ọkpụkpụ tiri fada ya bịa wee nye aka ndị wee chekwara wee gozie ya n'ụwa nwa si ya gị na-eke n'anya Chineke mechara anya si na nwa agwa ya esibeghị wee tolie Chineke mechara anya were nwa agwa wee nye gị n'aka Chineke na-enye nwa mmadụ a na-akwa na-eme nwa amụrụ nwa na-eje nwa ya na nwa bụ ọma nwa karịrị ego karịrị ego ikpe amụrụ nwoke bụ ọnwa anyị nwa ahụ nwa amụrụ nwoke bụ ọnwa anyị Chukwu na-enye nwa ogogogo ịma na mgbagburu onye ejizi ma gwa nwere si ya na mba abịakwanụ bie kama na ọ bụrụ na bịa bịa tịkọ na akụ na mkpụrịkpụ ụka na-akọ makọ onye jiri fọdụ ekwekwe na onwe ya na n'ọrụ mgbanwe